Ndewo na Igbo ndị ọma njem ọnụ, ekene m na ụmụnne m, ụmụ Chineke. Ọmụa bụ onye nwe mmadụ ka anyị na-ebi. Ana m ekwu okwu gbasara ọdịnamma Igbo niile, Igbo dị na Edo Steeti, Igbo dị na Delta, Igbo dị na Kogi, Benue, Igbo dị na Anambra, Igbo dị n'Imo Steeti, Igbo dị n'Enugu, Igbo dị na Ebonyi, Igbo dị na Abia, Igbo dị na Rivers Steeti and Cross River, Bayelsa. Ọ maka ha ka m na-ekwu, ịchịkọta ha ka a were ofu obi wee na-eme ife. Eji m ụtụtụ a wee na-akpọkwu Igbo niile, ebe niile Igbo ọbụla anọ, ebe niile Igbo ndị na Naịjirịa, wee na-akpọkwu ha n'oge eruola Igbo ya eji wee gosi na anọ adị n'otu, because na anyị kwete ka anyị dowe isi ka ndị ilo si chọọ, ịma na anyị anọ na mmiri ncha baa anyị n'anya. Eji m oge a wee na-ekene nwanne anyị bụ nwoke a na-akpọ Anyidons maka egwu nke o tiri, "Igbo bụ ofu." Ihe awụ ihe nji eri eri okwu ndị oyibo kpọrọ slogan since mbi mmalitele, kamgbe mmalitele ee ikwu okwu ifu na Igbo niile dị n'otu. Enter to Bluetooth. Ana m ekwu ihe mgbe ọbụla wee na-agwa ndị Igbo na anyị niile bụ ofu, n'Igbo niile bụ ofu. Ebonyi Steeti, Enugu, Anyidons akụgie n'egwu a na-afụ na ndị mmadụ laikiri dị egwu. Eji m oge awa wee na-ekene Anyidons ee dịka aka ị wetara na egwu a, maka egwu gị apụtara ozi. A sịkwa m na ọ ya adịrị gị na mma. Ee, ejikwa m oge awa wee na-ekene Okwuluọra Igbo niile. A sị gị mọnwụ nso yo. Eji nkịta wee na-akenekwa nwanne m nwoke nke mụ na ya na-agbasa ozi ọma, nna Amen Chukwuemeka. A sị gị jisi ike n'ọrụ na ọ ya adịla anyị na mma. Ee, ife mụ na gị na-agbagharị wee na-eweta ozi wee na-afụ eme ime ka ndị Igbo niile bụrụ otu, ọ bụrụkwa na obere ọrụ, but ife mụ na gị, ije anyị na-eje, ana m agwa nwanne m nwoke Chukwuemeka Nnamen, ije anyị na-eje abụrụkwa na obere ije. Ee, a sị m ka m were oge awa wee na-agwa gị, gị wepụ anya ife na-eme kịta, ka anyị were obi anyị na anya anyị tinye na nke ya eme n'iru, bika na ọrụ ọbụla anyị na-alụ kịta, anyị analara ụgwọ ọrụ ya nke echi anyị, nke echi ka echi dị ime. Ee, ka m were oge awa wee na-agwa ụmụnne m ndị ka ndị Kwale, generally ndị Aniọma, ee, nsị na ọkarị n'ụnụ mma ikpogho ike unu ejenuwe gbu unu ejenuwe ṅụ. Ee, nekwe nji oge awa Naijiria agụ nọ oge erue na ndị ncha nkeji pụ ha wee wegba mee ka n'ọhụzọ ọghamana n'ihu. Ee, iwe onye agbọ wee bịa nwa agbọ wee bịa nwa wakpe na onye agbọ agbọ wa anịkọwụ ịbịa nwe anịka enwe akụmazị, enwe ụmụ ọcha, enwe ekwuọma, enwe owere, enwe utoboji, enwe igbodo, enwe ilebo, enwe kiwa, enwe emụhụ, enwe mbiri, enwe ụmụlede, enwe otolokpo, enwe ute ọkpụ, enwe ute enugu, enwe ekuku agbọ, enwe ọwaliro, enwe ọwalishime, enwe idumesa, enwe abavụ, nwee ịgbake, nwee agbọ wuchi soro godo n'onwe unu ncha. Unu amarịanị ndị Igbo kwụ n'ụwa, unu amarịanị anyị na ndị Igbo onwe ne ihe m na-eji agụ n'okike na iwe kpọọ iwo ka omeniri ime ndị onwe omenini wee deceive ndị omenini ni history mee ọnọdụkasị ya amara ebe ya abịa na gwa ni someni make sure na okwu na na-ekwu, video na na-eme, ihe ndị nche na-eme, ihe onyonyo na na-eme buchie karịa ihu eni press button ahụ wee ji agbasa ozi ni n'ọhụ ụzọ ọbanye okpogho. Ihe nzukọ gị a ga-agbasa ozi a. Ihe ọbụla ga-eme. Igbo.